n'ezie dịka o si wee dị. Nrọrọ bụ oke onyinye nke Chineke nyere mmadụ. Ya mere mgbe o kechara Adam n'ogige Iden, ọ rapụrụ ya ka ọ rọrọ n'ihe ọma nakwa ihe ọjọọ. Ọbụnadị mgbe Adam nupụrụ isi wee rọrọ ịnupụrụ Chineke isi dịka o si wee dị, Chineke ga n'iru wee rapụrụ mmadụ ọbụnadị ikike nke nrọrọ ahụ. N'ezie otu a ka o si wee dị. Ọbụnadị ịga n'akwụkwọ eze ndị eze nke mbụ isi 18 amaokwu nke 21 ị ga-ahụ ka onye ama nke Chineke na-ama ụmụ Izrel aka n'iru si ha rọọnụ, ọ bụ na Chineke bụ Chineke unu rọọ ya, ọ bụ na Baal bụ Chineke unu rọrọ ya. Otu aka ọ dị n'ime ndụ anyị taa. Nrọrọ bụ ihe dị n'aka anyị dịka na-aga n'ihu ozi nke anyị nwere n'ụbọchị taa. Anyị ga-ahụta na ọ dị mkpa dị na anyị ga-arọrọ iso Chineke, wee rọrọ ịnabata Chineke, ịnabata Kraịst ka o wee dịrị anyị na mma. Anyị na-ele anya na Deuteronomy isi 30 amaokwu na amaokwu nke 19. Deuteronomy isi 30 amaokwu nke 19 ọ sị, emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa. Ụmụ Israel ha gbasara ndekwuru nde ha n'ọzara n'iru Chineke. Ha bụ ndị na-anọchite anya ndekwuru nde puku kwuru puku nde kwuru nde mmadụ Chineke kere n'ụwa niile, n'ọgbọ niile. Jehova bụ Chineke wee na-akpọku eluigwe, kpọkukwa ụwa nke ya onwe ya kere. O wee sị na mụa bụ Jehova onye pụrụ ime ihe niile, ma nwa bụ Jehova onye dị na mbụ tupu eke ụwa, onye dị tupu eke ogige Iden, nke nọ n'Iden, nke nọ mgbe Iden gasịrị. Jehova bụ Chineke mgbe ebighị ebi, onye na-adị ndụ ruo taa. Ọ sị, mụ onwe m emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa, na ọ bụ ndụ na ọnwụ, ngọzi ahụ na nkọcha ahụ, ngọzi ahụ na nkọcha ahụ ka m nyeworo unu. Gị rọrọkwa ndụ ka gị onwe gị dị ndụ, gị onwe gị na mkpụrụ gị. Otu ihe ahụ bụ nke ihe mere tupu Adam na Eve ewedora ha osisi nke ndụ na ọnwụ. Ụbọchị unu riri mkpụrụ osisi ahụ, ọnwụ. Ma ọ bụrụ na gị onwe gị ewezuga aka n'osisi ndụ ahụ, enwere osisi ọzọ nke unu ga-eri wee dị ndụ ruo mgbe ebighị ebi. Adam na Eve edobewo m n'iru unu ngọzi na nkọcha, eziokwu na ụgha. Ha wee họrọ ọnwụ, họrọ nkọcha wee dakwasị ha. Site n'ebe ha nọ, ọbụbụ ọnụ wee rute mmadụ niile kere eke aka. Tupu oge ahụ eruo, onwe ihe dị ka mmehie n'ebe Adam na Eve nọ. Tupu oge ahụ eruo, onwe ihe akpọrọ ọrịa. Ọ dịghị kansa, maọbụ ikpu isi, maọbụ ntị ichi mmadụ, maọkwa ịda ngwọrọ, maọbụ ike ọgwụgwụ. Ihe niile dị ihe niile dị n'otu Chukwu si kee ya, ma ọ dị ha n'aka ime nhọrọ. Gị onwe gị nwekwara nhọrọ dịrị gị taa ime. Họrọ kedu dị ihe ị chọrọ, ndụ ka ọ bụ ọnwụ. Ọ bụghị na ha ga-eji ọnụ ha wee saa ajụjụ ahụ. Ọ bụ site n'omume ha na akparamagwa ha, site n'omume ha nke bụ ịnụpụ isi, nke bụ ịga n'ihu na mmehie, ha wee họrọ ọnwụ. Ngọzi ka ọ bụkwanụ nkọcha, ha agaghị eji egbugbere ọnụ ha sị ngọzi, ma site n'omume ha na akparamagwa ha, ha họrọ nkọcha, ọbụbụ ọnụ. Ọnwụ wee dakwasị ha, dakwasị mmadụ niile n'ihi nhọrọ nke nna nna anyị ha. Otu a ka o si site n'ọgbọ ruo n'ọgbọ ruo n'ọgbọ nke anyị. Ma Jizọs Kraịst sị, mụ onwe m bụ ndụ, mbilite n'ọnwụ, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Naanị otu ụzọ nke anyị ga-esi wee merie ọnwụ agwụla, na anyị gafetara
site n'ebe ahụ anyị nọ, anyị agafeta site n'ebe anyị nọ na nnupụ isi nke Adam na Eve. Anyị esi n'ebe ahụ anyị nọ site na ọnọdụ nke echiche ọjọọ, mkpali ọjọọ na mmanya ọjọọ nke ekwensu na agwọ ahụ, anyị wee gafeta ebe Kraịst nọ. Ọbịa ka ị ga-eme taa. Ana m agwa gị okwu na ọ bụ ihe dị otu a ka ị ga-eme taa, na ị na-agafeta n'ọgbọ ọhụrụ. Dịka na-agafeta, iwe bịakwute Kraịst. Mmehie, bye-bye. Nhụju anya, bye-bye. Ntaramahụhụ niile na nsogbu niile ekwensu gara bute n'ebe aka nri na aka ekpe nya gị n'isi, taa ha dumla aka n'anyị. Kama ịnwụ anwụ, ị ga-adị ndụ, ndụ ebighị ebi, ndụ na-adịgide mgbe niile, ndụ enwebigara oke, ndụ nwere obi ụtọ, ndụ si n'eluigwe ka ị ga-enweta n'aha Jizọs. Kraịst nwụrụ ka anyị wee nwee ndụ ma nwebiga oke. N'ime nwe ndụ a, n'inwebiga ndụ oke a, bụ mmadụ inwe ọbụladị mgbaghara nke mmehie na olileanya nke ndụ nke nọ n'ime Kraịst na ndụ ebi ebi. Ihe a bụ ihe dị n'ike anyị rọrọ. Ya mere njiwe na-ayọ gị ezi onye ọyị m, rọrọ ndụ nke nọ n'ime Kraịst site n'inyefe ndụ gị n'aka ya, dịka anyị na-aga n'ihu n'ozi a nke anyị na-anụ. Malite na mgbe ahụ, ndị mmadụ ahọrọwo ihe ga-atọ anụ arụ ha ụtọ, mmanya na-aba n'anya nke ga-atọ ahụ ha ụtọ, igbo na sịga nke ga-atọ anụ ahụ ha ụtọ. Kemgbe ahụ, ihe onye nwaanyị sị ebitụla aka, erila eri, elele ya anya, ebe ahụ ka ha na-aga. Ha na-eri erite ọnwụ, okeri ọnwụ nke ha na-akpọ ihe ụtọ nke anụ arụ. Nke a bụ ebe ha gara tie isi n'ihe ha ghọtara, kama ngọzi ọ bụrụ nkọcha na ọbụbụ ọnụ ka ha na-anata, kama ndụ ọnwụ wee kpọ ha ihu. Ma kemgbe ahụ, ma mmadụ niile, ma ndị Izrel, ma ndị mba ọzọ, ma onye ihu, ma onye azụ, ma nwoke, ma nwanyị, ma okorobịa, ma agbọghọbịa, na-aga n'ụzọ ahụ, ụzọ nke abụmọnụ ahụ. Ugbu a, ndị na-ejere ọnwụ ozi, gee ntị, ọrịa ọbụla bụ onye na-agara ọnwụ ozi. Ọnwụ na-ezipụ nwa odibo ya nke bụ ọrịa, si a ga-akpọrọ m ya, ga-akpọrọ m onye ahụ, ana m abịa. Ọrịa wee malite n'obere, malite nwa obere, na-agbasa, kwagide onye ahụ aka ruo mgbe ọ kwabara ya n'ọnwụ. Ma Kraịst sị na onye ori ahụ na ọ dịghị abịa ma ọ bụghị naanị ka o zuo, ka o gbuo, ka ọ lakwa n'iyi. Ma mụ onwe m bịara, abịawo m. Onye isi agha anyị abịawo, onye isi agha anyị awụchawo, onye bịara ka onye anyị ndụ awụchawo, onye bịara ka ọ ka gbuo ndị niile na-ejere ọnwụ ozi, onye bịara ka o mee ka anyị nwere onwe anyị, ọ wụchala. Ọ na-abịakwute gị ebe ahụ ị nọ taa. Kedu ebe ị nọ? Asị m na ọ na-abịakwute gị taa. Nabata ya. Cheta na ọ dị anyị n'aka. Cheta na ọ bụ ihe ọjọọ anyị mere, na ọ bụ na anyị ji aka anyị tie isi na mmehie. Ọ bụ ihe kpọtara anyị n'ọnọdụ anyị n'ime ya taa. Ma ọ sịrị, ya mere họrọ ndụ. Oge agabeghị, họrọ ndụ taa. Oge ka dịrị gị, họrọ ndụ. Ugbu oge dị o, họrọ ndụ, họrọ ngọzi, họrọ eziokwu ahụ. N'eziokwu, n'agbanyeghị ka i siri gate aka, n'agbanyeghị ka i si gaa omimi, n'agbanyeghị ka i si gbaa ndụ gị na ndị otu nzuzo, taa họrọ ndụ. Ọnwụ ga-agbafu n'ebe ị nọ. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Ugbu a ka a na-ekpe ekpere maka nhọrọ ahụ. Chineke nke eluigwe, n'aha Jizọs, anyị na-ekele gị n'isi mmadụ niile a, ndị chọpụtara n'onwe ha ihe mere ha ji ata ahụhụ n'ime nhụju anya na ntaramahụhụ na ọbụbụ ọnụ nke mmehie. Ha wee na-ekwupụta mmehie ha ugbu a, ha wee na-echegharị pụọ n'ajọ omume ha niile, were ndụ ha na-enyefe gị n'aka, were ajọ omume ha nyefee gị n'aka. Onye nwa, dịka nkwa gị siri dị, bupụrụ ha ibu arị niile nke mmehie, ka
ka ọ gaa ebe dị anya dịka ọdịda anyanwụ dị n'ọwụwa anyanwụ n'aha Jizọs. Nye ha mgbaghara mmehie ugbu a, nye ha udo nke mkpụrụ obi, nye ha ọṅụ nke nzọpụta, nye ha ndụ ọhụrụ nke ndị ekere ọhụrụ, ka ọ pụta ihe n'ime ndụ ha ugbu a na mkpụrụ obi niile n'otu n'otu, ma n'ebe a ma n'ebe ndị ọzọ. Anyị arịọ n'aha Jizọs. A na-ekpe ekpere maka mkpa gị ugbu a. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Anyị maara na Kraịst abịawo wepụrụ anyị ibu arụ niile, wepụrụ anyị nsogbu niile. Ya mere onye nwe anyị na-arịọ gị ka itijie ịyagba niile na ndụ onye ọbụla n'aha Jizọs. Anyị na-arịọ gị onye nwe anyị, ịyagba niile nke onye iro bụ ekwensu, wezụga ya ugbu a n'aha Jizọs. Anyị na-arịọ gị onye nwe anyị, ịyagba niile laa ya n'iyi, gwọọ ọrịa ha, meghee anya ndị kpuru ìsì, ka ndị ngwọrọ bilie gawa ije, ka ihe niile zara aza ma n'afọ ma n'akụkụ ha laa n'iyi n'aha Jizọs. Ka ihe a zara aza n'olu ka a kagbuo ya. Ihe niile bụ nhụju anya na ntaramahụhụ nke onye iro, onye nwanyị wezụga ihe ndị a niile, nhụju anya niile, ọrịa niile, ka ewezụga ha n'aha Jizọs. Onye nwanyị, ọrịa niile nke nọ ebe ahụ kemgbe, ọrịa na nkwarụ nke tewere aka n'ime ndụ mmadụ n'ebe ọbụla, wezụga ya n'aha Jizọs. Ọrịa asị na adịghị agwọta, ana m enye gị iwu ka agwọta gị ugbu a n'aha Jizọs. N'ebe niile ugbu a, onye nwanyị, ka ike gị pụta ihe, ka aka nsọ gị pụta ihe, ka nnapụta gị pụta ihe, ka ihe ịrịba ama gị pụta ihe n'ebe niile, n'ebe anyị nọ ugbu a, n'ebe niile, n'iro, n'aka nri, n'aka ekpe, ka ihe ịrịba ama were ọnọdụ na ndụ onye ọbụla. Anyị na-ekele gị onye nwaanyị n'ihi na imezuwo ya. Eluigwe akawo ya akara, eluigwe akawo ya akara n'ime ndụ anyị, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma, nara ekele papa, malite n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Ịmara-mmaye, ịmara-mmaye, ịmara-mmaye papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mgbe ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-egbu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gchq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro.
biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.